galanya bofiwe agụlụ mụlụ nze m ọsọ ọnwa na-etilola bịa n'ụlọnụ m ọnwa na-etilola bịa n'ụlọnụ m inugo anyanwụ na-agbala bịa n'ụlọnụ m agụlụ mụlụ m bịa n'ụlọnụ m inugo ihe okokokokoko ihe okokokokoko Chukwu Olisa biko gọziere m ụmụ agụrụba anyị Chukwu Okike biko gọziere m ụmụ agụrụba anyị nụ na ọnọ n'ezi ojije anyị ihe mekwana anyị ọnụnụ anyị ihe mekwana anyị nugo ọmarị mma bịa yiri m mmiri doledo na-akwụ ya mmiri doledo na-akwa Jam
obi sali sali ndị anyị ji aba nganga na-egwu hai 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 igwe nwezu amaka agụla erike kwanne na-eche kweliwe n'egwu ịma na a na-esi n'ụlọ mali mma agụla ụba amaka ma kwani charity bigi agụla sati ụkwụle home enyi na mma maka na nwanne mmadụ abụla ọyị ya ka ịmalụ na kuru na amalụ ọya kpali ya delive egwu agụla amaka kasa mmanwụ gbagbule enyi ịma na ọ bụla ọka onye ra na-ede agụla edekakwa na nke onye na-eme ka anyị na-egwu agụla amaka kwani ka onye na-eme ka ekwesị abụ onye ọ bụ haba ijekele ijekele ijem anyị gbaba ndị obodo ji wee bili n'obodo a na-atọgbọrọ n'efu chaa chaa onye a na-ekwu nwere ife ọ na-eme ka nweli ihe si onye nwere igbo bongo ị na-je esi onye nwere igbo bongo ka njụwa ewuwe hei iziri onye anyị na-esi igwe Innocent obodo akọ igwe n'onu anyị kenelu gị o ịgba anyị bụ ndị agụlụ kenelu gị okokoko okwu na ya ka igbo niile kwuru n'egwu agụlụ adịghịzi igbo ata aja nwaba okwu dịka okeliwo maka nwanne mpiko ji okwute ndị igbo niile obi oke osisi ekeneli ka idoziela anyị Naijiria etu isili dozie Anambra na Chukwu kele ụwa kwụ gị n'azụ aja na agụlụ kwụ gị n'azụ seba ilijemmem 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 haba Chief Oliver Afamefu Holy Best President General Nani Agulu Holy Best bịa gbala egwu mụ ka ije chai ijekele jekele jem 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 ịgba m Holy Best bụ mmanwụ n'eli ọkọ dị ọkụ osime ịma na ibute ezigbo mmadụ na moto passengers ejulili mana ibute ajọ mmadụ na moto ihe achọkata passengers iwe erie bụ ndị ezigbo mmadụ ji banye n'ọkwa ka talenti jiri chakebe n'ezie n'ije gaghị nọzi n'egwu Lindoledo nọ n'egwu n'enu na-eche nwa agụlụ nọkwu n'egwu ịgba anyị n'aka sayi gba sayi okokoko mọnwụ aka gị jere agba
maka na mmanwụ bụ ijele abụla ofu mmanwụ bụ ijele bụ oke mmanwụ jele pụta mmanwụ ọ bụ na ọzọ ga-ejelu seba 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 ewu ọ bụ onye ga-egwu na-akpọ ọgaranya obi nya dị ọcha anyị chifu Tochukwu ezi isi akụye nwata egwu na akụye akụye zomogo na-ekene group managing director Imarine Agency Limited. Hey. Ya bụ CEO of Aqua Time Table Waters Miliọma na Agbaluute Aqua Time bụ Miliọma akụye nwata egwu odogwu akụye nwata egwu naanị agụ ọ na-alụ ụlọ debelu ndị ogbenye ọ na-ebunye ndị usu moto weli ya ga-echụba aka gị enyenye ya otele ezigbo anyị golota ife ọ na-eme kalịla akali anyị ga-ekwudo na-eweghalụnụ nke n'ukwu ọma bọla ndị ọcha onyinye Chukwu nyeli ndị agụlụ n'aka akụye nwata egwu bụ meyọ odogwu meyọ ndị Igbo niile ka nke na-ekwe nwanne gị na nwanne tọlụ nwanne ya nwanne tọlụ nwanne ya bụkwa narị ya nyere iwu ka nke na nwanne Chifu Keke ezi isi agụba ndị nze na Ghana agụba ndị nze na anị agụlụ kwebe agụba ndị nze bụ odogwu agụba nze bụ odogwu agụba nze bụ odogwu agụba nze bụ ọmaba ịgbama agụba nze bụ okokoko nne m bịa yili m eze nwanyị gbagotebe nne m ogbevi na gụrụ mmanwụ bụlụ ije ya nata sai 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 ijekele gwevi na okokoko egwu nwa agụlụ abịakwa agụlụ ibidigbo gada agụlụ nwere Igbo bụ ndị ọma o nwere ife na-atụ na-egwu ka njụa agụlụ buru ibu baba anyị dị n'Igbo dị n'oyibo anyị nwere ndị anyị ji eje mba na aja n'ebe anyị kalarụ ịma na ọgaranya ofu onye na-awa obodo isi ịkpata ego lote nwanne ya ịkpata ego nyeli nwanne ya aka
Chukwu Okoye Chukwu obodo otu enyi ugo ha si mmanwụ obele nwa Jizọs daalụ ịkpọtali mmadụ ise n'ise na ichi vileji na Agụlụ wee mee familionias ugo ha si nne ya dị obodo ọgbọ nwa mụrụ na ama Ezika ejekele ị na-eme youth empowerment kaba anyị wee dị mma ka ndị be anyị wee baba ulu aka na-eme ọgọ ya dị ịma na utu dike mụrụ odogwu Chifu Betiland Okoye ọrọnya mụrụ ugo ha si esi n'ụlọ adịlị mma ka nkene kwe nwanne gị Chifu Ejike eme Ejike ma Okoye mmanwụ amụlụ onye na-ego naanị Agụlụ amụlụ onye na-ego amụlụ onye na-ego naanị Agụlụ ịma na agụsịa ma agụnyelụ nwaanyị n'ije ịmalụ na anyị ebido n'isi maka na behind every successful man nnelu anya na nwaanyị nọ ya anyị Chief Amaka Ụkatụ anya fulu ugo jaa ya mma maka na adafu ugo daa ya bụ CEO of Jukati Interiors Okada mụrụ na ama Ezika nne m nwanyị bụ ife ifugo na nwanyị bụ ife nwanyị n'ibiara bụ n'okwu ọnụ Hey! ije ọgaranya bụ ije ego ije ọgaranya bụ ije ngala ije ọgaranya bụ ije ego onye nwere ego bụ chi nwa ogbenye ọ bụ onye ka egwu na-akpọ the three wise men anyị Chief Ifeaka Nnachukwu aza achọ ọrụ uchie nwachi na-amalụ oji naanị Agụlụ eze ụmụ ọga ya dị ikweli nkwa na ihe alụla anyị stadiọm Lukwe Cultural Center wee nye anyị ife onye zuru ka ọ na-eme enogideva mụrụ iwetala ego ka ego wee kwado anyị n'azụ si ndị Agụlụ positive mind gaba n'ilu odogwu ife zuru ka ị na-eme Hey! ezu ụmụ ọga na-asa aza achọ ọlụ uchie onye nwere gị nwere ife obele nwa chi na-amalụ oji isi anyị kene Chief Ugochukwu be ọ balance
na-amala oji Ọgaranya amaka kwa n'ikolobịa. ọya si m kenonu Agụla amaka. maka mmadụ ka eji aka o Agụla amaka kwa ni. ịgba m mmadụ ka eji wee bili Agụla erike. aza achọlụ chie Iwe egwu. eze ụmụ ọga na South Africa Agụla amaka kwa ni. ọfọndụ ka anyị na-agọ Agụla amaka. okooko egwu nwa onye agụ Agụla na-ese amaka. ịgba m ije ga ya Agụla enyi dị ọtọ si kpataja n'ụlọ. na-eche nwa agụrụ ka anyị Agụla na amaka kwa ni. n'ọbịala ije ya na lele Agụla amaka. ọzọ nwunye ngana na ndụ Agụla amaka. ọzọ na-anyị ya na ngwere nọ karịa n'ubi ọbụla ahụghị onye bịala ije ya Aka na na-eti lele gbatiba egwu. ka anyị na-aba na-achị mgbede jiruo Agụla amaka kwali. ilije mmem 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 Agụla amaka kwali. abịa Agụla amaka. sei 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 Agụla amaka. sei sei Ije ka Ije. ga-edebene. ije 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 Agụla amaka kwali. Ije. ije ije Agụla Una. enyi na m. una una ude deli o ude nwa agụ n'udo galanya bụ ofiwe agụlụ mụlụ nze mụọ ọsọ ọnwa na-etilọla bịa n'ụlọnu m ọnwa na-etilọla bịa